Anyị nwa bụ ndị Igbo, anyị achọghịzi ọchịchị Naịjirịa n'ezo. Anyị achọghịzi ọchịchị Naịjirịa ọzọ. Anyị achọghịzi ịbụ president ndị Naịjirịa. Yes, Maazị Nnamdi Kanu ndị federal government ji since almost 2 to 3 years now or above. Yes, federal government enweghị anything na find a fault on this man. Yes, find any fault ebe Maazị Nnamdi Kanu nọ. Yes, but fa just know na-detain ya. Ha just know na-detain ya for almost 4 good years now. Tata kwa bụ 29 of April 2025 ka abịakwa court. They did not find any guilty ebe Maazị Nnamdi Kanu nọ. I find any guilty ebe Maazị Nnamdi Kanu nọ. I just know they detain kwe. Court na-aga n'iru kịta mụnụ na-eme this video. Ọ bụ maka postpone case Maazị Nnamdi Kanu, they will still postpone it. Yes, because federal government amazi ebe fa ga-ebido wee judge this innocent man. Yes, federal government amazi ebe fa ga-ebido wee judge this innocent man. I just know need detain ya. Yes, Buhari jigide Maazị Nnamdi Kanu mee hand over to Tinubu. Keta Tinubu achigo less than 2 to 3 good years now. Yes, obere oge na ọ na-achọ ka eme Maazị Nnamdi Kanu hand over to another president of Nigeria. Yes, we Igbos, we are not interested, I is interested in able president of Nigeria anymore. Yes, what we need is for the federal government to release Maazị Nnamdi Kanu. Yes, Fanya Biafra, Kai, we have tried enough. Yes, I have tried go Ipu slave na Kafa for almost since 1960. Yes, I have tried go Ipu slave na Kafa since almost 1960. Even in Nigeria, when any gain, then there is no gain. When any profit, then in Nigeria, there is no gain in it. Yes, since I was going to today, won't be any profit in with this country. Yeah, even the Yoruba and the Hausa, Sinafabo, born to rule. Yes, fat regaba. Yes, fat regaba. Fanya Biafra, Kaina Urumai. Fanya Biafra, Kaina Urumai. I have tried go enough. We have tried enough. Fanya Biafra, Kaina Urumai. Maybe fast Sinafabo, born to rule. Yes, we are not no. I am disinterested. Maybe the president of Nigeria anymore. Yes, Igbos are disinterested in being the president of Nigeria anymore because what we name is election. Uru fage miskwa. Yobrekwe nye Hausa bunye Yoruba. Yes, I am disinterested able president of Nigeria. If I need kafa nya Biafra, kafa leze Maazị Nnamdi Kanu. Yes, because tata abukwa court, abukwa Maazị Nnamdi Kanu unibe. Far for any evidence. Yes, far find any fault, but they are still detaining him. Yes, I just know need detain ya ka Tinubu squana we hand the over to another president ga be Nigeria also. Yes, Fanya Biafra. We have tried enough.